Ndị be anyị ekele m unu. Abụ m Nwadịọramma. Abịakwa m ọzọ na ihe ngosi a na-akpọ ọjà, ya bụ omenala ọdịnala na omenala jikọrọ anyị. O nwere ihe nsị ka m kwutu maka ya n'akụkọ m nụrụ taa. Ọ na-abụ na ọ bụrụ na ahapụ omenala mewe ihe ọzọ bụkwara omenelu, enwe ebe m nụrụ ekwuru ya. N'otu ezinụlọ ka nwa mbụ ya nwa ọkpara nne ya nọ n'ugwu Awụsa na Kano wee na-azụ ahịa na-eme ọfụma. Ọ na-azụ ahịa mmanụ wee na-eme ọfụma. Nwa nke ikpeazụ wee mekata sị na ya chọrọ ịga mba ofesi, ya obodo oyibo, wee chọba n'ihe ego a na-achọba. Nke mbụ anụwa wee chọba wee jikọba ma ka ọ ga-esi ziga nwanne ya mba ofesi, wee na-ebi ego na-achọ na-enweta emeche oziga ya mba ofesi. Onye ka arịbụọ gara aga mgbe ndị Boko Haram bidoro nsogbu ha nyere, ha wee tụọ otu bọmbụ ha tụrụ n'ahịa wee metụta ọkpara nne ya anụ ebe ọ na-azụ ahịa, wee mebisia ngwaahịa ime nwa mmadụ wee gbara aka. O wee bụrụ na ebe o bikwu na udo adịrị ebe ahụ, oge ọbụla ha nọ n'ọsọ na-agba na-anata, amaghịzi ihe ọ ga-eme. O wee sị ka ya natabata nna ya bụ ala Igbo. Onye ka ọ latara wee kpọọ ụkọchukwu ka ọ bịanụ wee gọzie onye nke mba. Mgbe ọ lataziri wee nọkọtafu nwa nke ikpeazụ anụ wee zigara obodo oyibo. Mgbe ahụ wee nata, ọ latazie ewekwanụ ụkọchukwu ya bịanụ ka ọ bịa gọzie nwa ha si obodo oyibo wee lọta, n'ihi na nne ha asị na ezi nne, ọ na-eme ọfụma n'ụlọ ụka, ha mara ya ama. So nne ha anụ abụ ihe kpọrọ ụkọchukwu ka ọ bịa, o wee bịa gọziere ya nwa ya nwoke si obodo oyibo wee lọta. O jizi na ego, ọ na-emezi ọfụma. Onye ka ụkọchukwu bịaziri wee nọrụ n'ụlọ na-echezi, nọrụ na palọ ebe a na-eche onye ọbịa, na-eche ka nke a si obodo oyibo wee pụta. Nke ọkpara anụ wee pụta wee nọnyeli ya nọdebe ya, wee ha na-akarị na-enweta onwe ha. Nne ya wee pụta wee kpọọ ya, gịnị nzuzu ebe ahụ nọrọ, ọkwansị gị kụnyere nwanne gị nwoke mmiri ka o wee saa arụ, ọ gị ka bịara ịfụ ya ebe atụkwuru ebe a, gị na ụkọchukwu na-akọ, ọ gị ka ọ bịara ịfụ, zuzuru ebe ahụ, zuzupụ ebe ahụ, baa n'ime ụlọ kụnyere ya mmiri ka ọ saa arụ ka o wee bịa fụ ụkọchukwu. Ụkọchukwu sị na ya hụta nwizi ya wee bilie were lawa na nke ama mmiri n'iru ya. Nke bụ na nwa mbụ, n'ihi na o jirizi ego, ọkwa onye nke zigara onye obodo, mana o nweghịzi onwe maka na ọ ga-ekwunyere nke ikpeazụ mmiri ka o wee saa arụ. Ndị be anyị biko, nke a bụ omenala ka omenelu ka anyị ga-akpọ ya. Ya bụ na nne na nna anyị, unu ga-amakwa nnukwu, unu ga-asị na-atinye uchu n'ihe unu na-eme, maka na oge ụfọdụ na ihe na-akpata ihe a na-eme n'obodo kịta, ihe ụmụaka na-emezi, oge ụfọdụ nne na nna ha so na ndị na-akpata ya, n'ihi okwu a na-agwa ha sị ha ifụrụ nwa nke onye a, ifụrụ nwa nke Ọkafọ, nwa nke Okeke, na ọ na-eme ọfụma, na ọ na-ego obodo ebo, na-abata na-azụtalụ nne ya ihe niile, na-arụ ụlọ, na-arụ ego nke a, na-egwu moto niile dị iche iche. Agwacha ha otu ahụ, ifu na ụmụaka ebidozi na-eche ihe ha ga-eme ka ha wee nwee n'ego, n'ihi na ego ka ha na-asọpụzụrịta na ọ bụrụ ọzọ mmadụ. Ọ jọgbukwara onwe ya. Onye aka eji asịrị na ihe ọjọọ gba afọ ọ bụrụ omenala. Ọ dịzi m ka omenala ka ọ na-abụzi kịta. Ya na m ga-ejide ya ebe a, ụbọchị ọzọ mbịakwa ka anyị wee kọbakwa ya. Mana tupu m mechie ya, ka m jikwarụ egwu a ndem, abụ a ndem, otu a nsi wee dee ya. Ihe ọjọọ gba afọ ọ bụrụ omenala, ụmụ nwa jizi ihe ọjọọ eme ngala, ọ bụzi na ihe ọjọọ abụrụla na ihe ọma. Onye maka mmiri si weba n'opi ugbogiri, Olisa bi n'eluigwe, biko ekwekwala ka ihe ọjọọ kpụ ya okweze. Mana onye ji ihe ọjọọ ajụ ya, ma onye kwado ihe ọjọọ abụrụ ya ọbịa. Ụwa ndị ọma na-ege m ntị, ka anyị kpọkwa na ihe ọjọọ asị ka ihe ọma wee chiara anyị. Ka anyị chọmakwa na ewu ojii mgbe chi dị, maka chi jie o siere anyị ike. Ọ bụ nke ọha m n'ọnụ. Abụkwa m Nwadịọramma. Ka ọ dị n'ụgbọ ọzọ.